Igbo dị Samu unasala chi gereno na akwụkwọ akụkọ nke tata bụ Thursday Ahia Nkwo abalị 13 nke ọnwa abụọ afọ 2025. Mmadụ dị nde 14 ụmụafọ Naịjirịa na-aṅụ ọgwụ ike ka otu na-ebu agha megide ọgwụ ike n'ala anyị bụ NDLEA kwuru bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. N'otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụrụ akụkọ sịrị otu ọchịchị PDP NEC ekwupụtala Udo Okoye dịka onye odeakwụkwọ pati ahụ. Onye APC ama ama na steeti Kano ekwuole na ọ na-ewute ya na mkpụrụ obi na ọ kwadoro Tinubu, na-ekwu na agụrụ agụgbuola ụmụafọ Naịjirịa bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Daily Post na akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị onye obu egbe bandit ama ama na Zamfara bụ Kachala anwụọla ka ọ gbọchara ka nkịta. Ebubo ịkwaso obere nwa afọ 17 iko n'ike na Lagos, ụlọikpe akụkpuole onye uwe ojii n'ụlọ mkpọrọ Kirikiri Lagos bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Vanguard na akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị ụlọọrụ NAFDAC agbachiele otu ụlọ ahịa warehouse na Aba. Ihe juru n'ime ya bụ ọgwụ mebiri emebi esi mba ofesi bubata dịka onye nwe ụlọ ahịa ahụ riri mbọmbọ. Jọjọ agọrọla ụkwụ na aka ya n'ebubo very dark man uboro ya n'anya na na-edina bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Punch. N'otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụrụ akụkọ sịrị enweghị egbe rifụl 3,907 na-efu efu n'ụlọ ọrụ ndị uwe ojii ka ụlọ ọrụ ndị uwe ojii kwuru. Onye isi ala mba Liberia akwụsịla ndị ọrụ ya 450 ọrụ maka ekwupụtaghị akụ na ihe enwe ha bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ ahụ. Ọ dị mma dịka o siri gbarakwuru ugbu a ụlọ ọrụ NAFDAC agbachiere ụlọ ahịa warehouse ihe juru n'ime ya ọgwụ mebiri emebi expired drugs na Abia osisi ọma. You know, our people are very, very evil. Some people are very evil. Some of our people, they evil. You know, gije buru expired drugs shi obodo Igbo gị na-ereshi ụmụnne gị na-aṅụ na-anwụ. Chineke ga-akpọ gị ọkụ. Chineke ga-akpọ gị ọkụ. Gị onye na-ere ọgwụ mebiri emebi, expired drug, expired food, expired whatever. Ihe mebiri emebi, especially ihe a na-etinye n'ọnụ. Ihe ga-eme gị. You know, NAFDAC was proposing death penalty for ndị niile na-ere ọgwụ baby, because once you resịrị mmadụ ọgwụ you nyere poison, is as good as you have poisoned the person, so you deserve death. Ọ dị mma, nwa agbọghọ bịa nọ na-ebe akwa na Instagram, na-ebe akwa na TikTok, na-ebe akwa na Facebook bụ jọjọ. Dịka o kwuru na very dark man egbuole karịa ya. Very dark man egbuole karịa ya. Because na anya na na-edu meziri skit. Ya bụrụ na na-edu na-edini ya. Ya bụrụ na na-edu na afọtọrọ ya. Gịnị mere very dark man akpọghị akpọjọọ ya ajụọ? You know, very dark man dị wrong. Very wrong. You don't use another person to settle scores with another person. Don't do that. All these things unu na-eme na social media unu na-akpọ ya activism. I don't see it as ana m ahụ ya si you people are catching cruise. Do you know what is the actual activism and what is activism? You face the government. This bad governance in Nigeria, you face them headlong. Our activism. Away who knows na Facebook. Who na catch cruise and with the views. Facebook and who know what. Activist, somebody that faces the bad governance in this country and tells the government to their face. You people should leave Nigeria as well. Away put on Facebook, it doesn't add value. You're just catching cruise. Now, using somebody to settle score with somebody is wrong. So, very dark man, you are wrong. Using an innocent girl, what a clean a build career. You just settle scores with Nedu. Ade ma onye isi ala mba Liberia agbaliala ndị niile bụ ndị na-arụrụ ọrụ ndị niile o nyere ọkwa na gọọmenti ya bụ ndị na-declare ha set ha. He has suspended all of them. Nyekwe no have time to declare the asset or Heshinga halawa. That is very wonderful. That is very good. Onye APC ama na kana ekwuole na ọ na-ewutie na mkpụrụ obi na ya votu Tinubu na ya kwadoro Tinubu because agụrụ egbuole ya gbuo ụmụ afọ Nigeria gbuo ndị Kano
that it is very worrisome that things are happening. Yet, the government of Tinubu are banketing. NDLU ekwuole that 14 million Nigerians na-aṅụ ọgwụ ike. Amaghị m na aṅụ, ọ bụrụ na ị na-aṅụ wepụ aka enwe n'ofe tupu ọ ghọrọgo aka mmadụ maka na Igbo na-agbakwa ara. IPOB akwadola agha steeti Anambra na-ebu megide ndị omekome ma katọọ igbu ndị aka ha dị ọcha na steeti Anambra bụ akụkọ azọgbara n'akwụkwọ akụkọ Punch na akwụkwọ akụkọ Nigerian Tribune ka anyị hụrụ akụkọ sịrị Zelensky nke Ukraine, Putin nke Russia, Trump nke America ekwuola okwu n'ekwentị ịchọta udo n'agha na-aga n'ihu ugbu a n'etiti Russia na mba Ukraine. Ndị nta akụkọ 124 ka egburu egbu n'ụwa niile gbaa gburugburu n'afọ 2024 ka otu CPJ kwuru bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ ahụ. N'otu akwụkwọ akụkọ Nigerian Tribune ka anyị hụrụ akụkọ sịrị otu Arewa Consultative Forum ma kụsuola Ganduje na ndị ọzọ bụ ndị na-ekwu na Tinubu ga-achịrịrị na 2027. Onye ọrụ n'ụlọ ọrụ nchekwa defensi ala anyị agbaala ndị agha akwụkwọ n'ụlọ ikpe maka imetụ ugwu ya bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ The Nation. N'otu akwụkwọ akụkọ The Nation ka anyị hụrụ akụkọ sịrị ọtọm anyanwụ ga-awụcha n'ihu otu akparamagwa Disciplinary Committee PDP n'abalị 4 nke ọnwa Maachị afọ a. Mba Amerịka ajụla na Ukraine agaghị esonye n'otu NATO bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ The Nation. Na akwụkwọ akụkọ Tozdee ka anyị hụrụ akụkọ sịrị ọchịchị steeti Anambra agbachiela ụlọ arụsị otu onye dibịa nwe n'Ọkịja steeti Anambra. Akwụkwọ iwu tax reform agafeela ihe ngụpụta nke abụọ n'ụlọ nzukọ nnọchiteanya ala anyị bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Tozdee. N'otu akwụkwọ akụkọ Tozdee ka anyị hụrụ akụkọ sịrị otu chịkọtara ndị ọrụ NLC agwara ndị ọrụ obodo ka ha kwụsị ịkpọ oku ekwentị MTN, Airtel, Glo ndị ọzọ n'ihi ego etinyere n'oku ekwentị. Otu ụmụ akwụkwọ NANS akatọọla agwa ọjọọ otu nwata akwụkwọ Unizik kpasoro onye nkụzi lekchọra bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Tozdee. Ọ dị ma tupu anyị apịakọ ya ndị otu Arewa Consultative Forum akụsuola Ganduje na ndị ọzọ na-ekwu na Tinubu that there is no vacancy in Aso Rock, no vacancy in Aso Rock. So I said there is vacancy in Aso Rock. You got to go, there is vacancy in Aso Rock 2027. Ọtọma anyanwụ ga-awụcha n'ihu otu akparamagwa Disciplinary Committee PDP dịka PDP kwupụtasịrị Udokoye dịka ode akwụkwọ otu pati ahụ. Ọ dị mma dịka anyị si anụ ya ọchịchị steeti Anambra agakwala n'ihu na-ebu agha megide ndị na-ekpere arụsị na ndị owu mmiri na ndị ntanimorokoto ndị dibịa dịka ha lere otu arụsị ụlọ arụsị na Ọkịja gbachie ihe na dịmanụ na-agwọ ọgwụ ego na ọ na-emere ụmụaka ọgwụ ego, ọ na-emere ha vụm, ọ na-emere ha fiam na-aghọta. So ha gbachie ihe na-ekwu na ya bụ ihe so na-ebute enweghị nchekwa na steeti Anambra dịka IPOB kwadokwara agha na-ebuso ndị omekome ma na-ekwu na yes busowe na agha mana unu egbukwele mmadụ ndị aka ha dị ọcha. That is always the problem we are having. Ndị aka ha dị ọcha will also die na agha na-ebu, and that is the position of IPOB. Na-akwado ihe ha na-eme ụbọtụ ndị aka ha dị ọcha ha egbukwele ha. Ọ dị ma Zelensky nakwa Putin na Trump enweela oku ekwentị kparịta oku ekwentị ka enwe ike kwụsị agha dị n'etiti mba Ukraine na Russia, mana Trump ekwuolie that the main thing butere agha ahụ bụ na Ukraine chọrọ isonye na NATO. Trump ekwuole na mba Ukraine agaghị esonye na NATO. Agha obibe. Ọ dị m ebe a ka anyị na-apịakọta akpa ihe ọma anyị n'akwụkwọ akọ bịara gị na Nonso Ụkọchị Wọọ. Chebirikwe m na Nonso Ụkọchị Wọọ na TikTok nakwa official Nonso Ụkwa TV na YouTube. Ka chi m na-efe gaa n'ihu gọjibọla m nnọọ ka ụbọchị taa gajibọla anyị siriri werere.